na chinenene na chinafuo na chinafuo Chukwu nafuo enuwa na chinafuo Chukwu nafuo Chukwu wali ikuku mmadụ akwuo wali ikuku madana ịmaligo na chinafuo Chukwu nafuo ife bụ imeli na nzuzo Chukwu nafuo ifeligo na chinafuo wali ikuku madana igozolu chi ezolu Chukwu nafuo Chukwu wali ikuku madana Chukwu na-afuo na chi na-afuo na chi na-ekili ife bụ imeli na nzuzo ịma na Chukwu na-afụ ife bụ imeli n'abalị na Chukwu na-enene ịmago na Chukwu na-afuo ifugo na Chukwu na-ekili Chukwu nafuo maka Chukwu bụ ụwa n'aka ọ Chukwu nafuo ifugo na Chukwu na-afuo wali ikuku madana ife imeli n'abalị wee na-aba mba na mmadụ abụlọ yi ifugo Chukwu nafuo ịmaligo na chi na-ekili ọ wali ikuku madana ewo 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 ka njere jekwuo maka na ụwa bụ olili o enu ụwa na mmeri ike m na enu ụwa na imeri ike yi na ibe onye meteri ka ọ ga-anara ụkwụ ya ọ bụ na imete mma iwere mma wena imete njọ iwere njọ wena ibe onye meteri ka ọ ga-anara ụkwụ ya ilozogo na chi na-afuo Chukwu nafuo ịmaligo Chukwu na-ekili ọ Chukwu nafuo maka na ọlụ dị mma na o nwere ụgwọ Chukwu wali ikuku madana ịma bụ imeli na nzuzo iwe na-enweli na sị na mmadụ abụlọ gị ọ Chukwu nafuo ilozogo na chi na-afuo wali ikuku madana onye nyukwu nya na-aba n'ọbụ sonye ga-ebi n'ọbụ sonye ga-alụtụ nọ nwatakịrị wee jesie mba ọ wee kpata ego wee bido foundation ya onye nyukwu wee binie wee jee enyi ya nsi wee na-aṅụli wee sị na anya meli na nzuzo wee sị na mmadụ afụlọnya olozo na chi na-afuo owe lozo na chi bụ ụwa n'aka n'ụwa ibe bụ na imeli na n'ụwa ị ga-anara ụgwụ ya ị na-eme mma iwere isi gị wee buru ị na-eme njọ iwere isi gị wee buru ife imetele ka ị ga-anara ụgwụ ya okwu na-agwa ndị nne okwu na-agwa ndị nna ife imetele na ị ga-eburu n'ụwa onye metanya wee debere ụmụ ya ya ka anyị na-ekwu maka ife imeli n'elu ụwa ịmaligo na ụmụ gị ga-akwụ ụgwụ ya imete njọ bụrụ n'isi ụmụ gị n'ụwa imete mma bụrụ n'isi ụmụ gị n'ụwa ilozogo na akwụkwọ nsọ kwuru ekwuo ife imeli n'elu ụwa ụmụ gị ga-akwụ ụgwụ ya wakụ nna gị ụmụ okolobịa ọ bụ na ị na-agba mbọ ịkwụbala aka gị ọtọ mana ife a na-agala ọlụ gị ọkụma n'ụwa ilusi jụọ nne gị ajụjụ jụọ nna gị ajụjụ o nwere ifefe meteli debeli n'ụlọ maka na ọ bụrụ na ịchụba nwa mmadụ o nwere ọka nke gị ga-aga n'iru n'ụwa ụfọdụ kere nwa mmadụ n'osisi ụfọdụ gbachiri nwa mmadụ na mmiri ụfọdụ gbachiri nwa mmadụ n'otu amosu
chezie na nke gị ga-aga n'iru ife imetali na ị ga-ebuo ife imetali ị ga-abụọ n'ụwa ife onye meri mmanya ga-akwụ ụgwọ ya n'ụwa ifugo na akwụkwọ nsọ kwuru ekwuo n'ụwa ịmalị na Chukwu na-afụọ ife imetali na ị ga-ebuo na ibata mmanụ ụwa gị na mmanya na Chukwu na-afụọ Chukwu weli ikuku madana n'anya ka Chukwu anya chere Chukwu aka mgba ịnọrọ ya olozo na Chukwu were ikuku mmadụ ana olozo Chukwu were ikuku ọnwụrụ Chukwu were ikuku mmadụ ana n'ezeni mmadụ na-atọ ofu na-azụ ọfịa ofu na-alụ dọkịta nke ọzọ bụ dụọ onye obiọma dụọ ka o ji eri nri o wee lụọ n'ofu ụbọchị onye obiọma wee yaba lụọ o wee jebe na nke onye dọkịta wee nene nya alụ ebe onye wee sị nya kwụsị mmanya maka na ọ ga-anwụ wee sị nya kwụsị mmanya na ọ ga-anwụkwa onye dodo wee naba biya wee kwala alịrị na n'ụlọ o wee ruo n'ofu ọnwa o wee na-achị ya taa jebe na nke dọkịta onye na-alụ ya ọ bụrụ na onye dọkịta nwụrụ ugo o wee bụrụ na onye dọkịta na ọya m wee tibe mkpue oyi m wee tibe olololo iju ụwa Chukwu were ikuku mmadụ ana n'ụwa Chukwu were ikuku mmadụ agwụ n'ụlọ ama ije nuo ibe ị na-eme gị lotechi ya ibe onye na-emenye bụ eli Chukwu na Chukwu na-afụọ n'ụwa Chukwu na-afụọ n'ụwa ịmaligo n'ụwa bụ olili na-asụ afịa n'ọkpatala ego ọ na-eme ọfụma enugo o wee lụzie n'ofu ụbọchị o wee fentizi ya ọ nazi ekuzi ume ebulu onye ahụ ejebe n'ụlọ ọgwụ dọkịta wee nene ebe ya lụ wee tinye ya oxygen n'imi o wee kwụnye drip n'aka ọnwa ịnọ mgbe o ji wee tetezi ya dọkịta wee kpọnya onye mụ na ịnọrọ ọnwa ịnọ na koma oxygen ka iji eku ume ofu awa bụ 50,000 o wee gbakọsi ya ego wee karịa welololo iji enu onye m wee bụ dị iru na nna wee bebe anya mmiri wee gosi anya n'anya dọkịta wee gbọnya ezigbo oyi m ama m na ego riri nne ma jiri nwayọọ kwụbụ ụgwọ o wee gbọ dọkịta ọ bụla maka ego alịrị m n'ebe kama na nọrọ ọnwa ịnọ na kọma ofu awa bụ 50,000 mana adụ m 54 years tata ego nne ka mma kwụ Chukwu ego nne ka mma kwụ Olise
Chukwu were ikuku mmadụ ana ya bụ nke onye na-eme ya bụ eli Chukwu ya bachana ya ijego ịmara igo n'ụwa abụọ lili onye bịara ụwa n'ọganana ife nna agwa ndị nne ife nna agwa ndị nna onye mete na wee debelu ụmụ ya onye mete na wee debelu ụmụ ya n'ụwa maka ọlụ dị mma nwere ụgwọ ịmara igo ọlụ dị njọ nwere ụgwọ walolololo na Chukwu na fụọ ifugo na Chukwu na-ekili Chukwu na fụọ maka Chukwu bụ ụwa n'aka Chukwu na fụọ ifugo na Chukwu na fụọ ife imeli na-abanye wee na-aba mba na mmadụ abụlọ yi ịmaligo na chi na-ekili na chi na fụọ ka igbere igbe n'amaka titi ka ije zụta odogwu Obinna Ọbalaeze oyim obi rosi odogwu aka na-emelumekwu aka na-eti nkwa obi rosi jebe n'ige jelu ịnaba n'ịga neru obi rosi odaluo ịgbado ka igbere igbe n'ebe ọzọ okpolo ka ije zụta odogwu ka ije zụta nwa ka nwa Achitensa Ernest Ewuzia ọbụzụ n'ọzọbụlụ ezuzu n'ọzọbụlụ ezuzu dana ezuzu oji mote mọgọdalụ Ọbalaeze ezuzu oji une mọgọ oji mote mọgọ bụ nwa ka nwa oyimani odogwu Ọbalaeze ezuzu dana ezuzu oji mote mọgọ bụ nwa ka nwa Ọbalaeze ezuzu Ọbalaeze ezuzu ọbụzụ gọzọbụlụ jide ebube oji mote mọgọ bụ nwa ka nwa Nebo director Ọbalaeze ezuzu Polygon Properties oji mote mọgọ bụ nwa ka nwa Polygon Consultants Ọbalaeze ezuzu Nigeria Limited oji mote mọgọ bụ nwa ka nwa ezuzu na inwere ego Ọbalaeze ezuzu kenyere m ụlọ ụlọ yi oji mote mọgọ bụ nwa ka nwa Architect Mrs. Ugochi Ewuzie Osodi eme Osodi abaka wanyọmọ ọ dị beze nwanyị dị mma ụkwọma gbọla n'ini ga-adị ụkwọma nwanyị dị mma ụkwọma gbọla n'iyi ọ dị beze nwanyị ọma weje n'uwe na chinafuo Chukwu na fụọ ịmaligo na chinafuo Chukwu na fụọ Chukwu weli ikuku mmadụ ana ka mmere eji ekwuo ayakozụbụla kpọrọ Chukwu na fụọ egwu anyị oje mgbe Chukwu weli ikuku mmadụ ana